God of grace. Song is praise of God, and hymns of glory sing. Jesus is the sovereign God, the universal King. Praise ye the Lord, Alleluia. Praise ye the Lord, Alleluia. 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 Praise the Lord. He forms the deep are known. He gave the sea their bound. The watery ones are of his son, and all the solid ground. Praise ye the Lord. Alleluia. Praise ye the Lord. Alleluia. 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 Praise ye the Lord. Come worship at his throne. Come bow before the Lord. We are his work, and not our own. He formed us by his word. Praise ye the Lord. Alleluia. Praise ye the Lord. Alleluia. Nna na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi, n'ịhụnanya nke Chukwu Nna, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye, dịrị unu niile. Father Louis Okafọ, ndị ụka otuto dị Jesu, taata bụ abalị 6 n'ime ọnwa Ọgọst, ụka na-eri oriri nnwogha nke onye nwe anyị Jesu Kristi. Anyị na-ayọ Chineke site na oriri nụnwa ka ọ gbawanyere anyị amara iji na-anụ ma na-ege ntị n'okwu nke nwa ya bụ Jesu Kristi, ka anyị wee bụrụ ndị ezigbo akaebe nke ozi ọma, wee soro keta oke nke ebube Chineke kpughere n'elu ugwu ebe Jesu na ụmụazụ ya nọ. Anyị na-achụ aja misa maka ndị Karizin dịka a si yọọ ya n'akwụkwọ, maka ndị fada na ndị ọzọ ga, ka anyị natazi isi atiezie mkpa ndị ọzọ anyị bụ n'uche.
ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukarịstịa site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kacha enu. N'ụwa udo dịrị mmadụ, ihe ha na-asọ
anyị rịọ arịrịọ. Chineke nna anyị, n'ime nnwogha dị ebube nke so otu nwa gị, i werela akaebe nke ndị agba ochie mee ka ihe omimi nke okwukwe guzosie ike. Ị bịakwara were ụzọ dị ịtụnanya mee ka anyị bụrụ ndị ji mere ụmụ n'ezie. Biko, mee ka anyị bụ ndị ezinụlọ gị tọọ ntị n'ala n'onu nke nwa gị ị hụrụ n'anya, iji wee tosi soro ya keta oke nke alaeze eluigwe. Site na adị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha Chineke n'otu nke mmụọ nsọ Chukwu, site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Daniel. Anọkwa na-ele anya hụ ka edoziri oche eze dị iche iche ebe onye ahụ na-adị na mbụ nọdụrụ n'oche eze ya. Uwe ya na-enwu ka akụ mmiri igwe, isi awọ ya na-acha ka ajị anụ na-acha gbaa. Oche eze ya bụ ire ọkụ. Ire ọkụ nke ukwu ya dị ka ụkwụ ụgbọala na-enwu ọkụ. Osimiri nke bụ ọkụ si n'ebe ahụ ọ nọ na-enupụta. Puku kwuru puku ndị mmụọ ozi nọ ya gburugburu na-ejere ya ozi. Otu akwa nde ndị mmadụ guzo gburugburu n'ihu ya na-eche ka o kpee ha ikpe. Ọ dịghị anya emeghere ụlọ ikpe bido ịtụpụ akwụkwọ dị iche iche. Mgbe m nọ na-ele anya n'ime ohu abalị ahụ, ihe ọzọ m hụrụ bụ ọbịbịa nke onye yiri nwa nke mmadụ. Ọ bụ igwe ojii ka eji bute ya n'ebe ahụ. Onye a bịara nso n'ebe onye ahụ na-adị site na mbụ nọ. Edebatakwara ya n'ihu ya. Ewere ike ọchịchị na ebube ịbụ eze na ebe mba niile dị n'ụwa nọ nye ya. Agbụrụ niile na-asụ asụsụ niile nọ n'ụwa wee na-efe ya. Alaeze ya bụ alaeze ga-adịgide ebi ebi, nke na-agaghị anapụ. Ịchị eze ya bụ nke na-apụghị ịgwụ agwụ. Okwu nkwusa bụ Onyenwe anyị bụ eze kacha elu n'ụwa niile. Onyenwe anyị bụ eze ka ụwa niile ṅụrịa, ka ala niile na agịga osimiri ṅụrịa ọṅụ. Urukpu na ọchịchịrị gbara ya gburugburu. Ezi omume na ikpe nkwụmọtọ ka eji wuo ntọala oche eze ya. Ugwu ukwu na-agbaze ka mgba n'ihu Onyenwe anyị, n'ihu onye nwe ụwa niile. Mbara igwe na-ekwupụta ikpe nkwụmọtọ ya. Mmadụ dum ga-ahụ ebube ya. Onyenwe anyị, ebe ị bụ onye kacha elu n'ụwa niile, ị kachasị
ehi niile ndị ụzọ elu. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ nke Pita dị asọ dere. Mgbe anyị kụziri unu na Onyenwe anyị Jesu Kristi na-abịa ọzọ n'ike na ebube, ọ bụghị akụkọ ifo nke mmadụ si n'obi ya chepụta ka anyị kọrọ unu, kama anyị na-agba akaebe na anyị jiri anya anyị hụ ugwu eze ya. Chineke Nna kwanyere ya ugwu, bịakwa jaa ya mma. Ugwu eze ahụ kacha ugwu eze n'onwe ya gwara ya okwu sị, onye a bụ nwa m hụrụ n'anya, onye ihe ya na-amasị m. Anyị jiri ntị anyị nụ ihe a mgbe olu si n'elu igwe kwuoro ya, mgbe anyị na ya nọ na ugwu nsọ. Ọ pụtara na anyị debere nkwado nke ihe eburu n'amụma. Ọ bụkwa ihe ziri ezi idebe ihe eburu n'amụma, were ya ka ọkụ mkpanaka eji ahụ ụzọ n'ime itere, wee ruo mgbe chi ọbụbọ na kpakpando ụtụtụ walitere n'obi unu. Okwu Kosebuwa. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Matiu dere. Jesu kpọrọ Pita, James na nwanne ya Jọn, duru ha rigoro otu ugwu dị elu, ebe naanị ha nọdụrụ. Jesu nwụghara onwe ya n'ihu ha, ihu ya na-egbukepụ dịka anyanwụ, uwe ya na-enwu ọcha dịka ìhè. Na mberede, Moses na Elaịja pụtara n'ebe ahụ. Ha na Jesu were na-akpakarịta ụka. Pita wee sị Jesu, Onyenwe anyị, ọ dị mma ka anyị niile nọdụ n'ebe a. Ọ bụrụ na ọ masịrị gị, aga m ewu ụlọ mkpuke 3 n'ebe a.
otu nke gị, otu nke Moses, otu nke Elaịja. Mgbe ọ kpụ okwu a n'ọnụ, otu igwe ọcha na-enwu vaa bịara kpụgide ha. Olu wee si na igwe ọcha ahụ daa sị, onye a bụ nwa m hụrụ n'anya, onye ihe ya na-amasị m, nụrụnụ okwu ya. Mgbe ụmụazụ ya nụrụ ihe a, ụjọ budoro ha n'ala. Jesu bịara ebe ha nọ bito ha aka sị, ngwa bilienụ, ụjọ atụla unu. Mgbe ha welitere anya, o nweghịkwa onye ọzọ ha hụrụ ma ọ bụghị naanị Jesu. Mgbe ha si n'elu ugwu ahụ na-arịdata, Jesu dọsịrị ha aka na ntị ike sị, unu agwakwala onye ọbụla ihe unu hụrụ ruo mgbe Nwa nke Mmadụ ga-esilarị n'ọnwụ bilie. Ozi ọma nke osepụrụwa. Amen and amen. Amen and amen. Amen and amen. Praise the Lord. Chineke anyị dị mma, ndị niile na-eso ya ga-adị mma. We call him a kind God, Chineke obiọma. This kind God, oh, I never see your type, oh. This kind God, oh, I will praise your holy name. We call him a kind God. Oh, Chineke obiọma, maka n'ihi na ọ na-agbara anyị ama, na-ekpughere anyị ọtụtụ ihe, na-egosikwa anyị ọtụtụ ihe. Ihe niile ọ na-egosi anyị bụ ihe gbasara ihe omimi nke alaeze onye Chineke. Anyị lee n'izu ụka ole na ole gara aga, mgbe niile anyị na-ege ozi ọma, a na-akọrọ anyị ihe alaeze nke Chineke dị ka ya. Almost all of the Gospels spanning back the last 3 weeks, even weekday masses, everything is about what? The mysteries of the kingdom of God. And I call in there. What is it can be in the middle of it all? Biatinyezerani transfiguration. Agamakoro no berakuko mbidoro ego akwụkwọ na seminary. The Campbell young seminarians, ofu ihe anyị na-eme bụ kwa mbọsị eritienni agụ life of the saints, the stories of the life of the saints. Ara agụrụ anyị ya. Etu a ka m si nwee a special interest n'ihe gbasara ego life of the saints. Maka ihe ya, oge 10-11 o'clock, oge a na-adị akwụsị na chapel, asị anyị go make a visit to the chapel.
ọ bụ life of the saints ka m na-like ego ngụtụ nwantịntị nwere obere prayer book a na-akpọ Pieta. O nwere obere prayer book a na-akpọ Pieta, mkpenya mkpetụ nwantịntị mbịa jewe ebe m na-eje. Oge agụgide m life of the saints, ọ na-atọ m na-anụ na o nwere ndị dị as young as myself ndị mekiri ya to sainthood. Every day I'm just in that chapel, I'm saying, oh God, help me to become a saint. And I'm not here, God, help me to become a saint. One day, nkụwazi anụ na o nwere ndị nke sọfara martyrdom, o nwere ndị nke egburu. Oge ụfọdụ na-akọ akụkọ the martyrdom of the saints. Some of them, the pain and the torture ha mere endure in order to defend and to stand to their faith. Ọ na-eyi m egwu. One day, I'm at church, I'm saying, God, I don't want to be a saint again. Just make me a priest. I want to be a priest. I don't want to be a saint again. In my little imagination, I think it is not easy to escape martyrdom. But even today, how in the world can I escape martyrdom? And how in the world can Gejime escape martyrdom? Onweghị ihe ọbụla ga-emenụ ma ntaramahụhụ ahụ, that passion, that suffering part of it, na-agaghị abụ ụzọ a ga-esi banye n'otito. The glory can never come. The crown would never come on your head unless there has been some endurance of suffering. Gịnị ka Christ gwara ụmụazụ ya in John's Gospel chapter 16 verse number 33? Ọ sị n'ime ụwa unu ga-ata afụfụ, unu ga-ahụju anya, but rejoice because I have conquered the world. Amen and amen. Ya bụ n'ụbọchị taata na-eme emume transfiguration. Transfiguration na-atọ m obi ụtọ maka na ọ dị ka transfiguration na-abịa ọkụ ekwe ebe, ọkụ ekwe ebe, ekwe ebe, and ebe niile ọ na-akụ ekwe ị na-ahụ ihe niile gbasara the mystery of our salvation. Nke mbụ, ịgụ akwụkwọ nsọ ị ga-ahụ na in chronological order, ọ bụrụ na iso the pattern, the movement, or if I call it the geographical, both geographical and even whatever journey of our Lord, that akụkọ transfiguration bụ ihe akọrọ ozugbo akọchara akụkọ gbasara Caesarea Philippi, ebe Simon Peter kwuru na ịbụ Christ nwa nke onye Chineke dị ndụ. You can also see all of the synoptics, Matthew chapter 17 verse number 1 to 12, Mark chapter 9 verse 2 to 8, and Luke chapter 9 verse 28 through 34. Ịhụ that na ozugbo akọchara akụkọ ahụ, ihe ọzọ batara na abụrụ gịnị na jewekwe n'elu ugwu. Ndị ọ kpọrọ abụrụkwa onye Peter, James na onye na John. Ọkwa mmadụ ịtọ akwa ka ọ ga-akpọrọkwa again jewekwe n'elu ugwu ọzọ, n'elu ugwu nke Olive, tupu o mee gịnị ọta afụfụ. Now look at the suffering coming in. That's why I talked about martyrdom. You can't escape it. It is part of it. In fact, you cannot understand or do possible Christ, the divinity of Christ, outside of his own passion and suffering. And of course, that is the path that will lead you to the resurrection. Now, let me not go way over myself, because at the end of this gospel, now I want you to make that connection. Oh yeah, come the now. That's the connection I want to make. Passion, the suffering, and also the resurrection. Everything is loaded. All they can know na biara na transfiguration. Beba megeni na so ihe niile na load ya. Say ngwa okwo nu chori ne unu chori ikiri film. Okwa film unu chori ikiri. Neni ebe ka ga-esi emegeni ekiri. And most importantly, very importantly, don't forget it. Jesus, exalted high, the King of Kings and the Lord of Lords. Na myself. Makana onya abonye buru amụma na ọ ga-abụ onye eze. Amụọ nya amụọ ọ bụrụ onye eze. Obie ndụ ebie ọ bụrụ onye eze. Ọnwụ anwụọ ọ bụrụ onye eze. Ọ na-abịa n'otuto ọ bịakwa dịka onye gene onye eze. That is something you can't escape it.
That is a fact. It is there. Onye amụma Isaiah bụ Abraham also, for unto us a child will be born, unto us a son is given, the government shall be given upon his shoulder. Look at that. Mgbe the Magi from the east in Matthew chapter 2 bịara, ha na-achọ ebe Bible say, where was he born? Ebee ka a mụrụ ya, onye eze ndị gịnị ndị Jew. That's exactly. The power of God the Most High, the angel Gabriel said, will come upon him. And of the child that will be born of you, as Nogabo, the Son of God the Most High. Mono nelo obena atafu. Because Jesus chetekwem da gene na le. And even before then, Pilate aja nyabu ni ibu onye eze. Oh maki yiya ke eji megene kanje. You can make that connection. I will make a connection now, right tomorrow. But that is exactly what you need to understand about the crowning. With the transfiguration. Because not only noble ihe mere na mgbe Christ kpọrọ ụmụazị ya jee. Another thing about it is that ọ na-chetere ha ọtụtụ ihe gbasara ịga n'elu ugwu. Ịga n'elu ugwu has always been something wonderful to all people. Mgbe Moses jere n'elu ugwu Sinai, gịnị ka o jere ba jeme? O jere nata the 12 gịnị commandments. Mgbe o kpọrọ ndị 72 elders of Israel ha jewe n'elu ugwu, gịnị mere ebe a? Ebe a ka ha na Chineke jere sokọta mee gịnị? Gbaa ụbụbọ, rikwe nri, kọọ akụkọ, ọ kọwara ha ọtụtụ ihe. Mgbe Jizọs bịara ịkpọ ụmụazị ya, akwụkwọ nsọ gwakwara anyị na Matthew's Gospel chapter 3 verse number 16, or say, he took them up the mountain on Ododo and he called the people that he desired. Mgbe Elijah na onwe ya jebere n'ugwu, o webe ahụ ka o jiri mee an encounter with God. Orute ebe ya na Chineke mee gịnị ahụ ebe oge ya na Chukwu hụrụ ya, ọ bụrụ that his mission had already begun. So going up the mountain is something so special. Ọ ya mere na mgbe a na-akụ ihe pụziri Simon Peter nọ na-abụrụ ka ewubezu na ịtọ n'ebe a ka anyị hapụ ijesikwa n'ala ọzọ, ka ewuo ofu maka nga, ofu maka Moses, ofu maka Elijah. Mụ onwe mbụ Simon Peter tinyere m na attachment ozuo nara m. Ọ dịworo m mma, ọ dịworo m mma, ihe m yọrọ Chineke m oruo maka, ọ dịworo m. Nenugwu abụrụ a place, in fact, a very important place, theological locus for an encounter with the divinity. Na ihe niile gbasara ịhụkwanụ Chineke n'ihu na ihu bidokwara na gbado ụkwụ na gịnị ntaramahụhụ ya, because ihe mere na Sinai na ihe mere na Olive abụghị a contradiction of each other. Nor is it even a contrast. There is no contrast about it, but rather there is a correlation between the moment of transfiguration and the moment of the Son of Man suffering at the Garden of Olives, and at the same time anticipating his own sufferings and drawing the people listening to him. And it is only in this context, this is the only context in when where God onye Chineke bụ, and that is the only way you can recognize who Jesus Christ is. Now, to us today, and you want a transfiguring experience in our lives. So when you hear Ozioma Luke gwara anyị na chapter 9 na mgbe ọ kpọrọ ha ka o jebe n'ugwu na ọ kpọrọ ha ka eje mee gịnị ka eje ekpe ekpere. So the transfiguration is a prayer experience. It is not an ordinary experience. Mgbe ọbụla mụ na gị bidoro na-ekpe ekpere, mgbe ọbụla ihe gbasara ekpere na-agụ anyị agụụ, mgbe ọbụla anyị na-ebi ndụ ekpere na-etonye onwe anyị n'ime ibi ndụ ekpere, anyị ebidogo njem. We have started in a sense a journey to transfigure even the current moment into a moment of glory. And it is only in that manner and in that fact and given those contexts that we can begin to recognize na onye anyị na ya nọ bụ nwa nke Chineke, onye ọhụrụ n'anya na onye anyị kwesịrị ige gene ntị. Amen and amen. Egbuwana m ya o, onwekwa ihe ọzọ m na-ekwuzi. It is now totally up to you and to me. Anyị aghọtaghị ya n'ụzọ ekpere. Anyị nwere ike ghọtakwa ya n'ụzọ ịrụ ọrụ ọma.
anyị nwere ike ghọtakwa ya n'ụzọ ibi ndụ kwesịrị ekwesị, anyị nwere ike ghọtakwa ya n'ụzọ ịbụ faithful citizens, anyị nwere ike ghọtakwa ya n'ụzọ iso na ndị na-enyere mmadụ ibe anyị aka. Maka n'ime ihe niile ndị a, ọnụ ụzọ egbughelere anyị oghe, mbara alaeze eluigwe emegheela, anyị egetewego okwu nke Chineke, anyị akwadogo isoro bụrụ ụmụ Chineke ka anyị na ya nọnye. Anyị na ya nọnye, ụwa anyị ga-abụ a better place. Our families will be blessed and our journey to glory will be successful. Amen and amen. Ka anyị kwụrụzie ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, nna ji ike niile, onye mere n'igwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, si otu nwa Chineke mụrụ tupu ụwa atọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ, emeghị eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgo n'eluigwe na ọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ekwupụta anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Ekpere nke ndị kwerenụ. Ụmụnne nna Kristi, tata Chineke na Nwa ya n'elu ugwu gosiri onwe ya na ebube ya ebe ndị ụmụazụ ya nọ, ji mee ka okwukwe ha sie ike. N'okwukwe ahụ anyị nwere na ya bụ Jesu Kristi, so otu nwa nke Chineke, onye onu si anyị gee ntị mgbe niile, ka anyị kpọkuo ma yọọ enyemaka Chineke na mkpa anyị dị iche iche, ka nke arụ ka nke mkpụrụ obi. Mmadụ ịtọ tinyezie ọnụ yọọ arịrịọ n'afọ anyị niile. Ekpere. Ihe mere n'igwe na ala, dị nwe na anyị nụrụ arịrịọ anyị.
nna anyị nụrụ arịrịọ anyị. Dị nwe na anyị nụrụ arịrịọ anyị, ka anyị chetakwazị ebumnuche nke parish ndị Charism na-ayọ maka ngọzi na amara Chineke n'isi ndị otu ha, ndị fada na ndị echichi. Anyị arịọ gị biko dị nwe na anyị, ka anyị tinyezie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Chineke nna pụrụ ime ife niile, nụrụ na arịrịọ na ekpere ka anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị. N'ihi obiọma gị, mere anyị ihe niile nke ajọ ume a na-arịọ, na mee karịa ka anyị yọrọ gị site na Kristi dị nwe na anyị. Ka anyị nọdụ anyị. Yọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụrụ ịga afọ Chineke dị ike niile ịnara nụ. Dị nwenụ m, nna dị ịhụnanya, anyị na-ebutere gị onyinye ndị a, biko si na nnwogha dị ebube nke so otu nwa gị doo anyị nsọ, sepụta anyị na mmerụ nke njọ, ka ị were nnukwu ihe nke ebube nwa gị ahụ wụchaa anyị site na Kristi dị nwe na anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị nyere dị nwe Chukwu anyị ekene. O kwesịrị eze, bụrụkwa ihe ziri ezi, bara uru na-azọ ndụ, na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. Onye nwe anyị, nna dị nsọ, Chineke dị ike niile, onye dị ụwa ta ụwa, site na Kristi dị nwe na anyị, onye gosiri ebube ya n'ihu ndị akaebe ọ ghọtara aghọta. O mere ka nnukwu ihe dị egwu si n'ahụ ya dị ka nke anyị chawapụta. Ihe ndị a mere ka ndị ụmụazụ wee nwee ike iji obi die ihe ọgbagharị nke obe, ka e werekwa kwupụta n'ihe a
egosipụtara n'ụzọ dị ịtụnanya n'ime Kristi, onye bụ isi nke nzukọ, ga-enwe mmezu ya n'ime nzukọ ahụ bụ ahụ Kristi. N'ihi nke a, anyị bụ ndị nọ n'ụwa na ike niile nke n'igwe jikọtara ọnụ na-ekwupụta ebube gị akwụsị akwụsị, na-ekwe: Nna ịdị nsọ ezie, sọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọgide onyinye ndị a nso site n'ikwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ, ka o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawaa ya, nye ya ụmụazụ ya, sị: naranụ nke ya, rienụ ya unu niile. Nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya, sị: naranụ nke ya, ṅụọnụ ya unu niile. Nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agbụ ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e wee gbaghara njọ. Na-emenụ nke ya na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu n'ihu n'efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofufe ọlta niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na Josef dị eze bụ di ya, na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, were keta ndụ ebighị. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe
niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna gị ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa atọ ụwa niile. Amen, amen. ụmụnna, ka anyị were ekpere nụ nzọpụta kụziri anyị wee gbakọọ Chukwu Nna na anyị nọ n'eluigwe, ka o tozuru afọ gị, ọchịchị gị ya, eme uche gị n'ụwa nke si n'eluigwe. Nye anyị tata nri n'ụbọchị a, gbaghara anyị mmehie anyị, dịka anyị si gbaghara ndị zọpụta anyị, anyị na-arịọ gị o Osebụ na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị wekwa na nsogbu niile, were nchekwa dị nsọ na-atụ ya maka mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu, enekwana ya na njọ anyị, kama nekwasị anyị n'okwukwe nke nzukọ gị. Nye udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe ebe. Udo nke Osebụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịtara unu ekele nke udo. Na-enwe atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma, bụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke.
This is the night of new beginnings. This is the night when heaven meets the earth. This is the night filled with God's glory, promise of a new birth. Christ be a light, shining on, shine through the darkness. Christ be a light, shining your church, gathered today. This is the night Christ our Redeemer rose from the grave, triumphant free, leaving the tomb of evil and darkness, empty for all to see. Christ be a light, shining on, shine through the darkness. Christ be a light, shining the church, gathered
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị nna ji ebube na-achị, ị chọrọ ka otito nwa gị chawapụta site na nnwogha ya dị ebube. Biko anyị na-arịọ gị, mee ka oriri nke eluigwe anyị natara gbanwee anyị n'oyiyi otu nwa gị ahụ, onye gị na ya dị ndụ na-achị ebe ebe. Ka anyị nọdụ anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Second collection is for special maintenance going on in the parish. Uno mama ka the toilet and alona rectory, so una mama kanka. Why? Come and see what the Lord has done for us. Come and see what the Lord has done for us. Come and see what the Lord has done for us. Come and see what the Lord has done for us. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. It's way to be made. It's way to be made. I would really pay. It's way to be made. I would really pay. It's way to be made. I would really pay. Come and see what the Lord has done. Come and see what the Lord has done for us. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. It's Otuto dịrị Jesu. We have a exposition of the Blessed Sacrament every Thursday, 4 to 7 p.m. Come, let us adore him. Anyone requesting Mass, please indicate 2 weeks in advance to the rector. The annual Catholic Appeal Bishop campaign is still in progress. Our goal remains 22,150. As of now, we have 18,153 in pledges. Thank you for your support. We still need $2,729. Please help us accomplish this goal. Thank you. And Father Jose still reminds you that the death of Deacon Okafuzigwe and the wake is August 25th. The wake is August 25th. I might add too that the burial is December 15. For those of us going home, the burial of Deacon is December 15 in Ogu. Ndiabo, his hometown. Because after the wake, his body will leave for Nigeria. Note that the rectory will be closed every Friday throughout the summer. And when you lose your key with blue key chain, you call the rectory. Religious education will start September 17th. Religious education, September 17th, because register the children so that they will be 17. No. So, because call the rectory from now till then, that's when it will start. 9 a.m. to 4 p.m. Otuto dịrị Jesu.
ụmụnne anyị ndị Uruala kpọrọ anyị oku na 19th n'obi Igbo a na-eme convention. Biko onye ọbụla gbaa mbọ unu ma na ka anyị si eme hie nke dị mma anyị eje solacha aka onye bekwe anyị na-ebewe. On the same note, Bro Solomon na Ann Mbagwu siri onye na-abịa ụka na Sunday nyagewe afọ oghe ha na-abịa Thanksgiving Mass. After that Mass, unu soro ha gbadazie be ha na Queens of Springfield. The address will be made available in a forum. Unu soro ha kene Chukwu n'ihe ọma o mere ha. Father T-Boy, the brochure collection is still ongoing. His 25 years anniversary is on September 17th. That's September 19th, sorry, I think, or 17th. Or 17th. Okay, because so, onye cho the brochure, or send the alumia, or send the area also. The same thing, ego is send the area also. Last Sunday, Unucheta, the other 2 or 3 Sundays back, I baby na I get Jena Kedikin. And I just went na Kedikin of Fuma, Unyona Nako Keba. Manda da Kazudoka. The Imanai was a distraction of churches. Mandena Gazi close to their house, Hancha Biacha. So last Sunday, ka anyị si na anyị ga-agbakọkwa ka anyị mara ihe anyị ga-eme maka na Dikin bụ onye nke anyị. Dikin bụ onye wetara apostolate a na-ekwu okwu ya anụnwa na ọ bụ na unu cheta ọgwụrụ mba ike, you privy to know that, and Anuforo and some others. So Dikin has done a lot for us in the Diocese of Brooklyn, and in particular in Igbo. And also Dikin, in this Fortunata parish, should be at the forefront. Mariha Game, Nyaka Iji Wezuko, Father Cosmas was still here last week in my meeting. I will baby, Ounu Narani Kevin ne post. Oh, hi baby that day that now. Since Anya knows the Towoto may benefit, any 9 measurable by donation. So I say now we will start the donation today here at the church. Ihe anyị wetere anyị were nye ndị be Dikin a ga-ebu na Dikin ụlọ, and anyị na-ekwu ka a na-ekwu maka Dikin Imokeke Nwukwuo, who is also a member of us here. That shows us na anyị amara ebe nya mmiri so eje, amara ma onwe eke tomorrow ma onwe orie tomorrow, enwere onye mmanụ. Mana ọ dị mma onye gị na ya nọ na-erikọ na-aṅụ, and onye mere ihe, you do your part, isi ya bye bye. Anyị ma na ihe siri ike, but all what we owe our brothers, to give them farewell, well deserving, nyere ndị be ha aka. So biko, on that note, before Mwanyi for blessing, unu for kandi nesi amachasi, can you make that little donation now?
Eskia for biko ka ibidia. Eskia for $100. Solomon na kwiji akwụkwọ. Uche Konkwo. $200 Uche Konkwo. Ogwurumba ike. Eh? Eh? My man they were different from committee of friends. That's what we I never see as Indina Cook and Fortunata. In my committee of friends were everybody. We talked about that. I don't know who is it a matter of Okay. Okay. Young man. Yes. Huh? $100. Kevin. Solomon in Egekwa. Dr. Nna. Dr. Nna, $100. Ezigbo. Eh? To be announced later. Okay. Emma, we here did Kevin. Donation for Deacon and the Mokeke. $200. Onyenze, $250. Mr. Ene, $50, Mr. Ene. Ugo Martin. Isda. Huh? Okay. Mark. $100 Mark. Solomon, $200. Teresa. Madike. Madike, when we have I made donation for Dickens send home. Gozie, $100. Gozie, can you organize? Adama Futia, Maxwell, $100. Echewune, $100. Huh? For two of them. $200. Onye na-eche nwunye n'azụ, I'm not seeing you well. Max, onye. Ha na-abụ. Ọkwa ndị otu anyị. Onye? 50. Tony Nnadi. Tony Nnadi, 200. Patrick Ebu, 100. Young man, $50. Oh, sister, our Haitian sister, $50. The young man, $50. $50 too? Okay, good. Fadema,
$50 for Father Emma. Father Lois. Huh? Oh.